Igbo phrases for beginners. Igbo, English. Number one sentence says, "Ebee ka ị gara?" "Ebee ka ị gara?" Meaning, "Where did you go?" Anọ m n'ụlọ. Anọ m n'ụlọ. I am in the house. Emechaa, anyị ga-ahụ. Emechaa, anyị ga-ahụ. We will meet up later. Nwee ezigbo ụbọchị. Nwee ezigbo ụbọchị. Meaning, "Have a good day." Kedu ihe ị na-eme? Kedu ihe